Ojiọfọ kelere Igbo. Biko isiokwu anyị n'ụbọchị nke taa bụ obe n'okwu bekee cross. Anyị chọrọ ka anyị rụtụrụ Igbo aka n'ụbọchị nke taa n'okwu Igbo, mana ị ga-eji ntị onye Igbo na obi onye Igbo soro anyị ka ịghọta ihe anyị na-ekwu. Anyị chọrọ ime ka Igbo mara na obe wu onye metere ihe ka a na-evu obe. Ọ ga-adị mkpa n'ala Igbo na anyị ga-akwụsị ile eji obe na-eli onye Igbo maka onwe ihe onye Igbo metara. Ihe m ji na-arụte okwu aka bụ na ebe m si bịa na ndị Rom vụrụ anyị obe. Ọ ihe m ji chọrọ oke mmadụ a n'ala Igbo bịa n'ala nri Ancient Kingdom. Nna anyị ukwu mma na ugwu onye eze. Biko anyị ga-eji nwayọọ rutu aka tụnyetu aka votu ya aka ihe gbasara obe a. Dịka eto ọdịnala na omenala Igbo si wee dị abataba onye Igbo maala eziokwu, maka na ị na-anya afọ m na-ebu Ojiọfọ, mụnwa bụkwanụ aka Jiọfọ, eze ọfọ, bụrụ eze ọdịnala na omenala Igbo. Ọ bụrụ na ike aka ma na agbamanya ma ọ bụ na m amaka ihe, nwere ọdụ etu m si eme omume na-akwado asụsụ. Mụ na prọfesọ Peter Ejiọfọ na Anambra Steeti bidogoro kwadobe ya mgbe Peter Obi bụ gọvanọ. Anyị meridere Peter Obi mgbanere ike o butekwu ma moto eji agbaghalị na maka ife ndị Igbo adịghị alaiki ihe si na be ha wee pụta. Ọ na-alaiki ife ọbụla si obodo oyibo. Agbanịrị m ife niile, onye ka eji wee chie m echichi dị iche iche on merit. Nwere nke spende kọbọ, nwere nke zụtara n'ama. Ife niile eme bụ on merit. Ana m ekenekwe ndị Igbo fụrụ m n'anya, wee na-ekenekwe ndị Igbo niile na-akwado na omenala anyị na ọdịnala anyị ya adị, maka na enego m anya n'ife gbasara omenala sinsi nna m nyefere m ọfọ wee bunye m okwute ọgbụgba ndụ mkpụrụ obi Chineke mma atụkọ ya ndị Igbo ofu mbọsị. Okwute ahụ ọdụ ka mkpụrụ obi Chukwu, maka na ntị Chukwu nọ n'ọfọ. Nne n'anya over 30 something years ka mfe ife ọbụla bụ ife ọjọọ. Afọrọ m ife ọjọọ karịkwa nke ụmụaka na-eme, ndị na-eme ritualist na-akpa ọbụrụ omenala. Ritualist, money ritual, oke ite na money ritual, mgbu nwanyị, ndị human pass abụrụ omenala Igbo. Nna m akụziriri m ya, anụrụ m ya n'akụkọ n'ọbụ ọbịara ọfụ. Ana m ekene Chineke na nka ndụ ka nkụzielu ndị Igbo ihe ọma nke mmụta n'aka nna nna anyị ha, maka na atụrụ onye fụrụ nna ya fụrụ ndị ichie. Afụrụ m amụtara m ife ọtụtụ ife mma na ọ ya abara anyị, mụtakwa na ọtụtụ ife n'aka ndị ụka. Amụrụ m n'ụka, amụnye m n'ime ụka ndị Rom nke a kpọrọ Roman Catholic. Ọ Fada Friday eme baptizim, fada onye ọcha na 1957 na St. Mary Catholic Church. Ememe na ka esi eme, akwọ m aka n'isi, anatara m olili, asabụ mas, eji m First Friday, ememe ihe niile a na-eme ka mechekwe nye afụgo m n'ime efu n'ikpeazụ. Elelego m na abụ lelee ihe niile eme wee maa na onye aghọrọ ka agba na-enwekwara etu ndị ọcha si wee maa na ha gwara anyị nke bụ eziokwu. Ile anya ifu ụdị ụzọ alụrụ mgbe abata, were ụzọ ahụ alụ wee na-ebute mba niile wee na-edozi obodo ha niile. Ile anya ifu ụdị gọọmenti fa wepụtara anya, ọ bụrụ gọọmenti aghọm ilo na befa dia demokrasi abụrụ ezigbo ife ike ọchịchị, were baskul were tren na-aga ọrụ. Nke anyị a na-egoro ha moto 150 million wee na-eme ihe wee na-aghọrị obodo. Ile anyị fụrụ ihe ha wejetebe ihe aka azụ fe jiri eziokwu wee ha gwara anyị nke bụ eziokwu. Ife a na-apratis n'obodo ahụ taa bụ democracy demon fela my mentor si no democracy. Ọ bụrụ ife anyị esi eme ya na ndọtị ife niile ha wetara anyị ofe. Jizọs o wetara anyị nwoke ahụ akpọ Jizọs si onye ọbụla kopụpụ iche na ya na-aza alarụla aba na okwukwe ya na CNN kwe ya na TV si biko unu kopụche na ya bụrụkwa Jizọs afọ na ebikosi kopụ ya ma ekwu ofu ka ma ekwu ịbọ ka mmadụ ka mmeri unu oji ọbọ ka mmeri unu ọ ji befa ya banye n'obe. Onye eze lugbughị mma na-aga n'iru. Biko echefukwala n'ụbọchị nke taa isiokwu anyị wụ obe. Anyị ga-eji nwayọọ tọọ ya ka ngwugwu ụgba. Asị m na ihe mere o ji na-ewute m wụrụ ebe m si bịa na amanyere m obe na obu ala nna m. O nweghị ihe ndị Igbo metere eji evu ha obe, onye metere ihe ka a na-evu obe. Tupu anyị na-aga n'iru ka anyị mee omenala ka anyị na-agbapụ ọsọ, biko ọ bụrụ na ị na-anụ omenala Igbo, mgbe ọ bụla ị na-anụ ihe gbasara omenala, achọrọ m ka ị buru n'obi na ihe ha na-ekwu ihe ha na-eme n'ala Igbo
ọnwụ na ị bịara ụwa n'ala Igbo ma ịma ihe a na-eme n'ala Igbo ị ga-ada n'iwu ala Igbo ala ịchọ onye ọrụ biko ka anyị na-aga n'iru onye eze n'ugwu biko mma akọwagodo onwe m tupu ma na-awapụrụ ndị Igbo ọjị afa m ka bụkwa ambasadọ Dr. Ramas Okoye SCON eze ọba aka ji ọfọ ndị Igbo gburugburu isi mmiri na nri odenigbo one of Igbo land eze ọfọ Igbo odenji eze ọdịnala na omenala Igbo gbara gburugburu the custodian of Igbo culture dị na bụ ihe echiri echi akwụkwọ ya dọ vidiyo ya dọ wee na-asị na nji nzu wee na-anabata Igbo niile zuru ụwa niile Igbo nwụtara oke nwa ọ bụ na valaikiri omenala anyị obodo nwere ụdị mmadụ anyị nwere Chiamanda ọ bụrụ onye Igbo Okonji Iweala ọ bụrụ onye Igbo Ọbịa Ekwetara ọ bụrụ onye Igbo Dọrọ Akụnyere ọ bụrụ onye Igbo Ojukwu na Nnewi ọ bụrụ onye Igbo kedu ka mma aka ọbụla Obi Kubana na-ewu ụwa niile o jee London ọ na-efe ka nnụnụ osi ebe ọrụ onye Igbo mana ọ bụrụ na fadịrị abịa akwado anyị n'ọnwụ nsogbu anyị nwere dịka ndị abụrụ ọnụ Chineke nọ n'elu Chineke nọ na asị m Igbo ya etolu nzu ka nji na-akọduokwe n'Igbo mma na ka anyị nata dozie Igbo dozie Ụmụahịa ana m ekenekwe new governor of Abia State otu efuru ya anyị tara afọ Abia State over 30 years bad governance Chineke wee tụrụ anyị mma na-egojegodunele anya aka m ya ekpere pụrụ iche aka m ya eje visit ya oyife anyị chọrọ na Igbo good governance ọ gụrụ ya gụọ ọbata na-alụ ọrụ obo na-atọ anyị ụtọ na Chineke wepụtago onye nzọpụta na Abia steeti onye nzọpụta ka ọ bụ onye bụ Jizọs a na-ekwu okwu ya ọ dị mmadụ ka aya sokozo mkpọ Jizọs onye nzọpụta ekenekwe m unu nwetara ọjị oji ọfọ ya ewere n'ọjị abịaba onye Igbo anyị enye gị ọjị ọjị bụ ndụ according to ndị ife na ife Igbo anyị ọjị bụ ndụ onye wetara ọjị wetara ndụ nwetị na Igbo niile nọ na mba niile ya enwe okpokpo ndụ okpokpo ndụ juru afọ nzu zuru oke n'okwu anyị na-ekwu taa etu a nsịbụ aka ji ọfọ bụ eziokwu ọfọ bụ onye ọbụla dịka etu Obi Kubana na owere ọfọ dote wee na-awụ ụwa niile na-agọzi ụwa niile ofe onye nwa afọ Igbo ya eme maka na enwere ife dị na ọfọ abụrụ alụsị ọfọ bụ osisi Chineke ji wedu ọfọ bụ osisi Chineke zutere Moses mbụ onwe obere ọfọ na-epute n'elu ugwu ka Chineke kwuru okwu izizi na mbụ ọfọ bụ osisi afọ Aaron ji wee megene wote wee dote ya Aaron wand na bọded ọfọ bụ osisi ụmụaka Izrel ejije n'aka wee cross the Red Sea kedu ife anyị ga-ejikwazi nke anyị asị ndị Igbo natawa kenenụ Igbo ga nataba kenenụ ka anyị dozie ebe anyị omenala abụrụ anyị ji ife ọ dịgolo anyị mma eke ọ dịgolo anyị mma oyi ka anyị nwekwana pawa station ka anyị nye onwe anyị ha ka anyị jiri adụ na ka ọnụ ha kọrọ anyị alụchigo ka na anyị alụchigo Niger steeti enweghị ife dị iche from Abuja to Niger steeti gbara idegwu alụchie ya mana bata na Igbo ọtọgbọlụ enwere ife anyị nwere agụụ a na-agụ anyị ụmụaka anyị na-agba aisha wee ọkwanye ya ka m na-ekwu ụmụ nwoke anyị na-apị ibe ọpịpị ọ bụrụ ọkwana bana gọvanans tinyere ụmụaka na mgbagharị dị ihe dị etu ọkwana bana gọvanans ndị Igbo na takịrị ka anyị nyere nwanne anyị aka ọlụlụ ube nwanne m nye megịrị nye agba n'ọsọ bright mez ọ ya adịrị gị mma ọ ya adịrị gị mma unu na-enye anyị ife ọma asịrị ife ọma ama nkọ ịbụrụ onye Igbo na-enwe aṅụrị ebe ọbụla ị nọ ịbụ onye Igbo obodo niile na-asị kafa bụkwara onye Igbo ndị ya gbara aka ji ugwu Awụsa tupu arụ ise ọlụwa ụlọ n'ugwu Awụsa mba Chineke gọziri anyị nwere uche nwee ngọzi na mana anyị nwere akọ onye nwechi uche nwere akọ ife ghọrọ ya maka na ọ bụrụ imeche dị na anyị asụsụ gị nye ịjụ asụsụ gị ji omenala gị jụjụ ndị nna gị asị na nne gị sara ekwesị bụkwara onye gịnị onye eriri eli ya ekene m ọ ga-agazie n'ọfọ biko unu anọnyekwere anyị na ndị Igbo wacha ọjị a na-ajụ ese ndị Izrel na kaslọt ndị Igbo na-ajụ ese n'ekwu ya ọ dịgoro anyị ma Patrick bring the drink ọ sị na akwa na-achị ite esi ọchị Igbo na-ekwu okwu sị na akwa na anya wetu anya na ndị Igbo wetu anya na afọ ime ihe anya ọjị a na-agba ndị Igbo fa were nwayọ fa ji nwayọ were tewe ife dị ụlọ
fa wetata ife adụ n'ụlọ na ọ na-awenata ihe adụ n'ụlọ gịnị na ọ ya adụla Igbo mma taa wee sị na nwoke ya adụ nwaanyị ya adụ Igbo ọ dụgolo anyị mma ọ dụgolo anyị mma ọsọ anyị na-agwa n'atọ na ọ na Igbo mere n'ife anyị kwuru taa n'ụbọchị taa na ọ ya adụla anyị mma na ọ ya adụla anyị mma eke dụla anyị mma oye dụla anyị mma afọ dụla anyị mma ọ dụgolo anyị mma eke dụla anyị mma oye ọjị a na-atị ya ata ọjị a na-atị ya ata wee sị nna anyị ojikwu ha nke a bụ ndị Ajaana ndị mbụ na ndị Egede ndị nna nna anyị ba ojikwu dị asọ aka na ịba m dị asọ wee sị ọkpara dị asọ lụrụ ebe niile lụọ be anyị niile lụọ Port Harcourt enwe ife a na-alụ na Lagos ọ lụọ ya na pọt emechie ndị pọt ọgọwa na fabụrọzi ndị Igbo bụ ya dịba anyị dozitere ebe ha tiri anyị abụrụ ndị Igbo Igbo amaka wee tụrụ bịa wekwelụ n'ọchị ọ sị ma ọ ya dụrụ nwoke ma dụrụ nwaanyị mma ọ sị ositado ma ọ dụrụ gawa ndị Igbo ya ganata azụ ndị Igbo ya afụ onwe ha n'anya Chineke nọ n'elu Chineke nọ na ife niile kọrọ anyị mmadụ anyị hafụrụ nwaanyị na anyị nwetụrụ ihe niile ma anyị hafụrụ nwaanyị n'anya anyị na-akọcha onwe anyị nwee na-ayọ Chineke n'ụbọchị taa wee sị Chineke nna anyị ama mkpochizi onwe anyị na ọ ya bụ onye ndị Igbo kpata ego ọ chọọ nwanne ọ ya kpochi na Abuja nwee Abuja squad nwee ID squad nwee ndị iberibe mara anyị dịka ibi mara anam wee na-asị na Igbo ya gara ibe niile a na-ezuzu anyị ya garata azụ ka anyị dozie ebe anyị ka akwụsị mkpochi nwanne anyị onye ịkpata akụ ewu na ewu ọgaranya bịa lụọ indọstrị n'ala Igbo ọ bụrụ nje kpochi nwanne gị ọ bụrụ nje kpochi eze bụ unu biko ana m ekene unu o ji ọ na-atụ ya ata anya m anyị tacha ọjị ewere mmanya garawa ọnụ tụọrọ ndị nna nna anyị oji ọfọ ọ dịkwara gị mma iji ịbịa na ana nri ọ iji ọma ka ọ ya wụ iji ọma ka ọ ya bụrụ gị n'eke iji ọbụrụ gị ka ọ ya bụ n'oye iji ọma ka ọ ya bụrụ gị n'afọ ọ dịkwara gị mma biko dịka anyị na-aga n'iru ọ na-eme awa ọjị n'ala Igbo ewere ọjị ọ ya wee dị gba mmiri a na-emetakwa lasọ mmanya ofe iko ka ndị Izrel ji aṅụ mmanya ụtọ nna ya gazie n'ọfọ biko n'otufugo n'oge onye eze achọrọ m ka itinyete ọnụ n'ihe gbasara obe a achọrọ ịkụziri ndị Igbo dịka m si na-ekwu na mbụ obe onye metere ihe ka a na-ebu obe ọ bụrụ na mmadụ nyara obe n'olu na-akpagharị ma ọfọ nna ya ma nzu Chukwu ji gọzie anyị ma odo na-eme anyị ihere na ọ dịrọ mma achọrọ m ka irutu aka tụpụtụrụ Igbo azụ ntụnye nke gị n'ihe gbasara obe a ma ọ bụ ihe omenala kwesịrị ndị Igbo kwesịrị iji kpọrọ ihe hapụ nke Chukwu nyere ha o nwere ihe ntụnye gị banyere ya mma ndị Igbo ekene m ụnụ maka ndị ekwu okwu njide ọfọ n'aka maka odi ọfọ bụ eziokwu ọfọ bụ ndụ ọfọ bụ ikpe mkpomọtọ eziokwu dị ya ijide ọfọ n'aka wee na-ekwu okwu asị ọ bụrụ Fela ntị ife a na-ekwu taa na nsị nkwughekwe aja na Igbo jide m nkwukwe nke bụrụ eziokwu mmụọ niile nọ n'Igbo jide m nkwanye ofu ọbụla si n'ọnụ si na-eji wee mụ n'ala Igbo na-agwa Igbo okwu mgbasa ọbụla nsịgba na-asị ka m tụrụ mmụọ niile nọ n'ala Igbo etu a enyi m nwoke Fela Anikulapo Kuti Ramson Kuti etu a ka o ji esikwu say if I talk lie make Shango kill am if I talk lie make Abarakata kill am if he talk lie make this thing kill am. That's the way I don't want to swear with your phone. Any day mislead the Igbo ihe ọbụla nna agwala Igbo bụ nke bụ eziokwu obe ka anyị na-ekwu okwu taa ọ bụ na ndị Igbo mụnwa as evangelist and a scholar of World Bible College trained by Robert and Evelyn his wife evangelists are ordained by Robert and his wife nwere onye amara 1977-75 in Lagos. I'm one of the great preachers that dispute tract for Robert.
I study Bible commentary. If you're a pastor, you just read Bible like a literature, you cannot understand what Bible is saying. You must read Bible and Bible concordance before you understand what Bible says. And remember, the Bible is written by King James. Just to change mind, is a collection of books of prophets. I'm with it. And the amụma dị iche iche etu onye si wee gaa etu onye si wee ebe ndị ya ụfọdụ igbe nwere ike jụọ ya kedu ebe bụ ikwu nne ya ọ mara ikwu nne ya jụọ onye igbo nọ na London nọ na Lagos ụmụaka mụta na kedu ebe ikwu nne ya dụ onye mụtara mama ya kedu ebe ikwu nne mama ya dụ ikwu nne mama ya ọjọ onye ebe Goliath si wee zọ ọgwa gị mbọsị egbu Goliath na mbọsị Samuel dọwara agụ ọnụ na mbọsị Hekaya mere nke dị etu a ọkọlụ ga-akọ ndị mba ịma na everyday na a na-egbu mmadụ a na-awụsị ọbara ebe a ka esi n'ọba ebe dị nsọ Igbo lataba ala Igbo be gị ndị nna gị ha dọrọ nsọ n'ebe a na-egbu mmadụ kwa ụtụtụ kwa abalị wee ebe dị nsọ ji mma amapụ onwe ha afọ from the history of Jerusalem enwere mgbe udo dị n'ebe ahụ iji ebe a iwere ka ebi nata mekata echie gị isi na ebu nke a mụọ na nke a na ebu onye a onwe gị ka ị na-aghọrị onwe gị ka ị gbalụ ka m gwa gị kedu ndị Igbo onye wegolu drum ikpopo drum yiri n'onu unu amara ihe drum unu amara na drum ka eji egbu ndị amụrụ ọbas unu ejere na ịdọta onye nusi wahum ọ bụrụ na mgbe ndị military na-agba mụnwa na Lagos early time ga mara ife gbasara ma ọgwụ bụ ife niile ọ bụrụ ego ka nchọ bịa n'ụwa na ego ọ bụ na ego na ma enwere onye Igbo nwee ike ịfụ azụmahịa ọ bụ na ego enwere onye Igbo nwee ike ime gịnị ịfụ azụmahịa so mana ife m na-ekwu bụ eziokwu bụ ndụ eje m Lagos ka m mụta ife ka m gwa ndị Igbo nke bụ eziokwu wee na-agwa ndị Igbo na drum enwe ndị Igbo ne ka m fụgo okpopo drum ka m godo ebido drum ife eji mee drum a ji eke ndị amụrụ ọba eji eke ndị onye ọbụla na-eje na babit ma mgbe a na-agbagbu ndị anyị na-ejekwa Saturday anyị ga-eche ya anyị nwere ike jewe Karakuta Republic emede gbapụ fere ọkụ na Karakuta Republic anyị jebe na rescue na-anụ that stories fele na-agwa gị nke bụ eziokwu tiri chi efo kedu ndị Igbo na-eyi drum n'onu na-akpagharị obe according to Bible da-asọ enwere akwụkwọ azụrụ asọ ụfọdụ asọ onye kpọrọ ọbịa mkpọkọrọ agbata obi emere were ife mere ndị Igbo mana ositadụ mma ọdụrụ gaba ana m asị ndị Igbo ganata azụ ka anyị dozie ebe anyị cross obe ife a kpọrọ cross ọ bụgodoro ndị semi-illiterate ọ bụrodoro ndị iti ekiwara bọd ya ma na cross ife emere cross bụ onye ọbụla kọmitile njọ bụ ife gịnị no cross ka eji eme gịnị ka eji akpọgide dịka onye zuru ori onye ma amụrọba ọ cross ka eji akpọgbu enwe onye amarị ọmụ nwa nri ọmụ Dr. Ramas olu n'Igbo ọmụ ya agwazi ya ka ndị Igbo mata na ụnụ amara na cross ka eji akpọgbu ndị ori na ụnụ amara ọ bụrụ ụnụ gụrụ Baịbụl ụnụ ọfụma ụnụ amara na enwere ife ọma eze kachasị eze Herod na-eme n'oge luo enwe mmemme a na-eme na ya arapụ ofu onye ori anyị arapụla obodo ofu onye ori ọnya ka e kwuru wee na-asị oluo mgbe afọ Herod si na oge eji arapụ onye ori ezugo na anyị akpọgbu ndị anyị akpọgbu ndị amara ikpe ọnwụ bụ n'ime ndị amara ikpe ọnwụ ofuke ka anyị arapụ wee nechaa anya ka edute nwa nke mmadụ nna anyị Jizọs onye omenala maka Kraịst bụ onye omenala nke mmaala amakwa m Kraịst nke ịmaala Kraịst bụ onye omenala Jizọs dị Kraịst bụ onye omenala ebe mbọsị ahụ unu soro na asọ nsọ mbọsị ụka ọ na-aga o so n'ihe eji ikpe ya ikpe o ji ajọ ọtọ mepee onye kpuru isi anya beloved Luke wee beloved physician ọ dibịa ka ọ bụ gụọ Baịbụl ga ọfụma tinye amamife gụọ anya ka ị mara agụrụ m ya ọfụma Kraịst medere omenala ruo mbọsị ọ nwụrụ ọnwụ emere omenala nke nwa atụrụ nke akpọrọ Passover omenala ndị Izrel ọ bụrụ omenala ndị ụka Kraịst enwere ebe o dotere n'ụlọ ụka
Kraịst na-abịa ka ọ na-abata na Jerusalem o nwere ịnyịnya ma ọ bụ charọt ọ ya eji bata ọ sisi jee ka akpụta donki. Enwere donki anyị akpụta na donki anyị akpụta nye ka ọ ya eji banye Jerusalem. Ọ bụrụ private jet, ọ bụrụ charọt. Enwere ndị na-emesi ọnafa ya egbu omenala Igbo chiatrafa chọrọ mmebe dide were white horse. Ịgụkwara onye ahụ ọmakwa ihe ọgụkwara Baịbụl ya. White horse ka Jizọs ji wee bata. Ndị na-akụziri anyị ihe na-akọ ndị eme omenala Igbo. onye eze biko onye ọbịa m n'echiche ya abịa m n'ọnụ biko o nwere ihe iruturu aka ugbu a biko ka m ewere nkenke oge eme ka Igbo mara ọ bụrụ na ịbụ onye Igbo ị chọrọ ịmata ihe gbasara Kraịst Jizọs achọrọ m ka ị buru n'obi n'ụbọchị nke taa na ihe Jizọs bịara n'ụwa arụ ọwụ ịkpọkwara ụmụnna ya kpọghachi n'omenala nke ndị nna ha. Ọ ya mere o ji sị na ọ bịaghị imebi omenala. Ọ bụrụ na ịbụ onye Igbo na-emebi omenala Igbo ị maghị Kraịst. Ọ bụrụ na eche mata onye Kraịst bụ legodi na o nweghị mgbe ọ kpọrọ omenala ndị Juu asị. Ọ wụ onye Juu site n'ụbọchị a mụrụ ya ruo n'ụbọchị ọnwụ ya. Nna anyị ukwu biko ekwuole m ya na mbụ ọ na-eri m arịrị na amanyere m obe na obu ala na ama nna m. Ole gị ndụmọdụ ị nwere ike inye ndị Igbo n'ozuzu ma be m si bịa? Ndụmọdụ na-eme ndị Igbo bụ obe bụ ife eji egbu ndị ori. Obe bụ ife eji akpọgbu ndị ori. Obe anyị awapụta were dote n'akpati ozu onye Igbo were obe maa ya n'elu ọ alụ. Onye ahụ bụ onye ori. Onye ọbụla eji obe wee dokwasa maka na obe ahụ ị na-egbu awọdụ na obe nke Kraịst maka na oge nyonyo ife foto atụrụ mgbe Kraịst dị wee bụza na onye ahụ etinye n'obe akpụcha ndị Goldsmith kpụrụ ma ndị ọcha kpụcha ma ndị China mechara. O nwere ka bụrụ onye zuru ori na ndị ọcha iru ya ka ewere mmadụ nwụọ ewere ya mabodo n'ili mmadụ ewere ya gwunye. Enwe ebe a na-akpọ the cross worshippers. Alụ kachasị alụ the cross worshippers. Enwere ike ịpụta n'ụlọ ụka ndị a ọ bụla aga ka enwere ike mmanya bụrụ ha na-agwa efe nna anyị dị asọ ma ọ Jesu Kraịst akpọrọ ewere cross ọjị mmadụ. Mgbe ahụ ịkpọrọ isi a na n'ọta ọ kwada cross ọjị wee mee ka ị na-akpọrọ onye oshi ma ife eji akpọrọ ya drọm eji akpọrọ na ị na-akpọrọ isi ala. I wee si na nke gị amakarịta na onye dotezili okpensi ma ọ bụ imeji nna ya na onye ahụ emeere alụ maka nwa na-akpọ isi ala nye ihe eji akpọgbu ndị ori. Esi na ịmaara ife a sịkwara m onye akọchasị n'omume ndị ya na anyị ewepụtakwa ihe niile mma ewepụtakwa ihe na-ezukọ ndị Igbo ka a masị anụ ndị na-eme ihe krọsụ ewelu je manye n'obi bụ nnukwu alụ maka krọs bụ ife eji akpọgbu ndị ori. Amizi olokoro nọrọ ọ bụ ife eji akpọgbu ndị ori. Unu wopụ ya taa maka na krọs ọbụla ị na-efe ọ bụrụ Chukwu abụrụ krọs andị Chukwu anwụrọkwa na krọs makwanụ bụrụ onye nwe anyị dị nwe na anyị Jesu Kristi nna ndị nna eze ndị eze onwe onye isi omenala nke m nwa na-asọ Chineke mekwere weta m Jizọs n'ụba abakwara m nwa m Jizọs n'afọ a ka ihe niile mee n'ụlọ m. Mbọchị Krismas dara anya na ihe eze ga amụta m Emanuela ruo this year nwunye m my third son na-amụ nwa akwụkwọ Krismas ugboro na-abụ mụwa onye njọ mụwa onye emelala ka Chukwu bịara ugboro abụọ Chukwu nwoke na Chukwu nwaanyị enwetago m n'anyị datọ ma bịa wee sị mba na mma abụ onye nke a Jizọs onye ya agbaka ya gbaka onye ya akụsi n'okwute kwuse maka na ahụ tọrọ ndị Igbo tọrọ nne ka nyeta ya unu ọ bụza na ndị niile na-enwere chọọchị ya ebutewe tait butezienụ tait na Jizọs abatago be m ma bakwuru m ya ba aba tọrọ nne aba eji wee gwu wayo aba eji wee rigbu ndị mmadụ aba eji wee batago famili mee mpụ dị iche iche. Ndị Igbo laikela asị karịa. Ọ bụ na ị na-awọship obi kwụsị ya kama fee Chineke dị ndụ Chukwu okike abịama epụta otu kpọọ isi ala nye Chukwu kpọkọọ Chukwu okike abịama danụ na-efe obe eji egbu ndị mfe obe abụrụ ọdịnala Igbo. Ọ bụrụ okwu ọdịnala ndị ọcha dị efe obe ụlọ afụkwana n'ịbụ na-ene n'ofe onyonyo enwere mbọsị ebu nnukwu obe kachasị obe na-aga obe ahụ si n'elu ebe a wee daa pịọ onye bụ onye nnukwu ogedigo onye ụka n'isi ọdaluana ọ bụ ihe ọma. Ana m ayọkwana anyị ka anyị ji na-adụ na ka ọnụ ejikọ anya enwere obe nọta na obu Igbo biko si wepụ ya ọsịsọ jee n'ebe ha na-eme efe obe jee manye ya n'ebe ọ bụrụ na obi
eji mara obodo wepụ na obe ahụ dị n'ụmụahịa ọnwụ nta ndị nna nna anyị ahụhụ ọnwụ nta okwukwe anyị anọrọzi ọcha gbute anyị anọrọzi nwoke onye karịa aka ya gbajie makwanụ na mgba girigiri na oke akpịghị ndị niile machalụnụ ịbụ nwoke Yoruba machalụnụ ya eme nke a mee nke a na-eme arenji na-eme ibe niile ọgwa o metụ unu fere etu o si nwụ ndị Igbo ka na-eme ibe ụnụ ya bụkwa etu ọ ya etedoroba maka na enwere onye ebuniri ike ya dị mma mmadụ ya kọcha na okwukwe nzi sefezina obe obe ihe eji akpọgbu ndị ori ewetu nsi wee mata daalụnụ. Biko ịbụrụ onye Igbo eziokwu bụ ilu maka isi m na ọwa asị were godi ashị tụọ ilu ị ga-ahụ na okwe eme ịbịakwana n'ilu ala atụ ọ ndị Igbo kacha tụọ ilu n'ụwa ihe ọ pụtara na ndị Igbo kacha ekwu eziokwu maka na ọ dụrụ m anya na mgbe gboo a na-echi onye Igbo echichi maka ikwu eziokwu ikpu ire mana ọ na-ewute m n'ụbọchị nke taa na eziokwu agaala mkpọrọ ihe eji bịa taa wee ilu ọ ilu ka a tụrụ Igbo biko onye jizikwa na obe eli onye Igbo o nwere ebe ọbụla dị nsọ n'ala Igbo ka anyị wepụ ya obe maka na onwe ha metere onye metere ihe ka a na-ebu obe ka anyị were aka anyị tụọ onwe anyị na-agbụ a ndị nna nna anyị atọọla anyị agbụ mgbe a na-awụ anyị chen n'olu ọwa anyị nwa ka ọ dịrị ịtọpụ onwe anyị agbụ n'ụbụrụ nke a na-akpọ mental slavery ka ọ dịrị Igbo la mma ọ ga-adịrị Igbo la mma Ojiọfọ kelere Igbo mma mmanụ